Men no bia ba called peace. Kai we ken na makburu na akụkụ mmiri. Ebe a ka ede na Bible Jehovah woja da azụ dị ka atụrụ ogwe ibe kọla. Debe tali nke ahịa ndụ ka ọ na-eme ka makburu. N'akụkụ mmiri nke izu ike ka ọ na-edu anyị nwayọọ. Ọ na-edu anyị n'ụzọ niile nke ezi omume n'ihi afa ya ọzọ. Asịra m eje ije na ndagwurugwu mmiri nke onye ọnwụ nga ha atụ egwu ife ọjọọ ọbụla. N'ihi na ya onwe ya nọnyere anyị. Ndịrị anyị na mkpa aka ihe onwe ya na-akasị anyị obi. Edego tebụl n'usoro n'ihu na anya ndị na-akpagbu anyị. Iko anyị bụ inwebiga ife oke. Naanị ịdị mma na ebere ga-edu anyị ụbọchị niile nke ndụ anyị. Anyị ga-anọgide n'ụlọ ndị ichie be anyị ogologo ụbọchị niile nke ebighị ebi. Ọmaka mere nwoke, ọmaka mere nwaanyị. Ọ ka ọmụnwa traditional nwoke dị dada nwa udude nga mmiri kingdom guzoro na mkpume were na-ekwubi okwu. So ka ọ bịara mmezu n'orie na ahụ na nkwọ na-eke bịa unu na-esendị m star edidiri m stars ka were na-eme upgrade edidiri m stars so sendị ya m stars ya rụgbọrọ Jpipe ka m pịawa ya azụ tata because o nwere ife ọ na-eme. Hello. So kpọrọnụ m Jpipe ka mụ na ya ihe so onye ọwa na biano very dark man gara China ka unu fụ Jpipe because Jpipe forgot that o betray everybody gbana China ruo ebe ahụ na-eme ọkụ ewu kasongo mana eje ha nọchiri Jpipe ụzọ oha mana that no mere ipe o mere na wosu that is ije gba very dark bar n'azụ ka o jere because very dark bar bịara kwuo that o kwuru that na ka ihe okwu gasịrị na enwere not enough business opportunities na China ebe ahụ na otu ndị China si na-agwa ya ka o mere ha advertisement ma ka ọ nọrọ ebe ahụ na o nwere enough business enough ngwa afịa ga-supply to Nigeria. Jpipe anụchatakwa ha na nke ahụ nwanne ọkwakọ ngwongwo niile na wara China ruo ebe a kụọ kasongo ibe ahụ very dark man jụrụ na ọ gaghị eme ka Jpipe na-eme na China. Ọ ga-enweta enough contact a lot of akpakara dị ngwom ịma na ibe ọ nabatara ndị Igbo aka ha emebi isi a lot of akpakara dị ngwom ga-enye Jpipe ego ka o funatawara ha ngwa afịa na nwa nke a makakwa nwanne Jizọs nwanne Virgin Mary nwanne Joseph mba anyị bụ nwanne Joseph nwanne St. Paul nke nwaanyị agafe ebe a nwanne Virgin Mary ya Ebuka Obi kpụrụ to God omijeju ya ajụjụ kịta nna na oyiri Virgin Mary ndị be anyị na-akpụ onye ọcha na worship so ọkwado ihe mere traditional nwoke na-ekwe ha na onye ọcha because each time ọ fụrụ ha o cheta Virgin Mary ya kpụrụ akpụ n'isi ọhịa na ekwuru ọbịa na ụnụ rụrụ ọkịta ahịa gwa nne Virgin Mary si ebe a gafee ahapụgoro m ụnụ city hapụrụ ụnụ local gọọmenti gbabata n'ime ọhịa bịa still ụnụ achọrọ na ihe ndị abịa n'ime ọhịa hia mma bụrụgo na-agba ụmụ ka a na-akpọ traditional nwoke dị nwuru dị nga mmiri kingdom Jpipe kụrụ kasongo na China na-apịgharị na-achọ ndụ jere nye ya ego ka o were tụọrọ ba ngwa ahịa ụnụ atụọ na elota of akpakara dị ngwom from China na nwanne Virgin Mary ọzọ na-abịakwa again ndị nwaanyị eji ahapụrụ ụnụ ihe agba ọsọ ụmụ nwanne Virgin Mary shọt Ebuka Obi
What if I have okay. Onye kachi. One never did not go here. So, yeah. Uno ya hochara. When the Virgin Mary was I going to jeopardize Kandoji with his tattoo, no, Honajo. But I had a rigor again of already go when the Virgin Mary. Yes, you could also. Nah, I'm not Naka committing kids, we can as logo Miko. When the Virgin Mary Naga face here. Ano me kuru my temper no na ka kumilin kiswike. So the Dickinson. Nano naka kumilin neswike ho na nyala wotego. What the guy with the Lord Yamuna. To God heat abuamungo traditional mukedi for the first time in history. Hey. Yes, you also. For the first time in history, heat yabaga traditional good. For the first time, heat. Aja motive. Heat ya meha traditional good for the first time. Yo, oja adumwa. Heat ya patawaga ina original heat. Kenge supotolezi. Ogo bayi bavoro. Ilago one Virgin Mary. How does you buy a governor? Come on, Harago Habajaka Kumri. I had a go for Bajanaka Kumri, not a bike at Azaka, Bajanaka Kumri. Then I made Dibia, and there's a wine and the Lalawa. Where did I go Muriba Metosicha? It's a Gijan and Ankana Gijan and Millie just wake. You know about him when he came from Millie God or your channel. One and another sign a corner many memory here. When he bought an apple there. When he bought an apple. Just try an Anka Jahavus. If you know see a tone, if you design, when he be an apple here. Cow natural one. Even an aspect at the cocoa. Then here. Many people, eject a berry who was an a berry in a across this Merija upon a one Virgin married a bear. On no million in and of Marinano Channel. But I didn't on no milling a bag, I even do can do mavru. Chai was this in a Kuna River? Omokara but traditional Wokedi. Wouldn't quaver who do the yama because from now till the next month. Ebony na jawaja green. Ebe abalonka ga habakwanko again. Akwụkwọ jadu ya wewe. Iheri na nda jami. Nda kada ame tabeta. So abetara n'oge. Na anyara anwụ. Hit na-eme kunu munu. Soy. Ọmụka na-akpọtara ma nkweris. Traditional nwoke dị gburu de gamere kingdom. O mere na ka anyị na-eme. Alụsị ya na-ahụ anya. Mmụọ nọ n'ụdị mmadụ. To God who made me and you. Even in Nduru, no na Bachamo Kiri here. Was in Canon was in Canon side by will look at a pot of body chair. So they can be a Bodo you were. Also couldn't be able to Hotago. If you go Monza by Cado here. Manana by the Nankana Baba Goo. Ana bwafa guo ba mbweli. Alo say that because mwa. Ududenka festival aga abu ududenka this month. One mwa ezimozi aga eme na ududenka. To God who made me and you. 23 of one ka na agba ududenka. 23 of this month ududenka festival.
nwanne achọrọ m igbo mmọnwụ niile nọ n'ala Igbo wụsa ya n'Enugu na nke to God mmọnwụ niile nọ n'ala Igbo da ebekwa na afa ụnụ maka eburu udude nka this year. Hey Chineke isi ọtụ onwezi ibe ọzọ nna anụba na-awụhụ udude nka festival abịago mma ka ya na mmiri ya bụ ntetere ya ọnwa ọ na-akpọtụ emezubu ndụ usu imere mgbari. In the beginning was the Dialosi was with the God. Dialosi become man to God. And the Dialosi have a name. Traditional Nwoke. Alosi no no bago. Mwondo bago. O mwa. Onye kwehe kwetere nye wanu no bago nkwago. Mwono na boda. Na anala pa mwa foro nanka. Mwe ji mwefe. Etotoro mwe pia wachi pia kasi. O mwa. Osisi no chiri ụzọ na-anara apa mma ndị ekwulọbịa na-anara apa mma na nanka na-anara apa mma na isu ọhịa. To God who made me and you. Chukwu masị ọrụ ude alụọ n'ụzọ na nanka lụọ na ekwulọbịa lụọ na isu ọhịa okwe ha alụ na akọrọ. Chineke eziokwu sọsọ eziokwu sọsọ ọwụ na Chukwu masị ọrụ ude alụ ha ụzọ na akọrọ. I just to 1 naira, 2 naira, will lose on a crony save. Tie house or dinner on a cro. I tie chose or dinner on a cleverly catch a tie on what they Uluhu 10 kilometer, Uludu 5 kilometer. Just be a tailor, I was a cock, I was a mobile village. Okay, me. Then who do it? This war here. I want among our traditional Nwoke that I would then come. Ọwụna mụnwa traditional Nwoke dị dada nwudude nke mmiri kingdom nwere ike nọ n'ọdị ebe a ọ na-abụ m nwanne forget enu unu lụcha ụzọ unu alụrụ hụ ndị akụrụ ụzọ unu abụ na mgbe ahụ ka a ga-ebido lụwa ụzọ nọgazi dị akụrụ mụnwa traditional Nwoke dị wa anọda ọzọ nna mụ na ọzọ nna nwasa ọrụ udo na-eme ofe ụdị ihe and encouragement njede enye unu encouragement na-enye unu wụ na like onwe unu dịka unu dị ịbụrụ ọzọ nna o decide ya na ọ dị ndụ o ji ebi na America mụnwa traditional Nwoke dị abịa decide kwuo na ọ dị ndụ nji ebi na Germany to God enenekọtara nke ọ na-asụ oyibo nsụba nna ọ wụrụgodo na akpọrọ nje America eji m asụnyekwa ọdị oyibo ọka mmụọ na oziri jebe side America mụnwa nọrọ side na anụnụ to God ebe ọhụma na anọ m n'ime ọhịa okotoko ọhịa sọsọ mbata ekwulọbịa na-anawara n'ime okotoko ọhịa jebiri ndị nọrọ n'okotoko ọhịa onye ọwụ na-agba ọsọ enawara nna na nka je nọrọ n'ime okotoko ọhịa onye ọwụ na-agba ọsọ emevuo na-enye before nke nnọtara na 2021 ejere nne ana m eje gị n'ime ọhịa gasị na-eje emiti gị ebe niile mmiri dị na-ejibagharị gị ebe ahụ nna onye ọwụ na-agba ọsọ sị na nna eje evuru ike amaghị na ana m efilu nature like ọzọ nna Chukwu masị ọrụ udo ọzọ nna na-efilu nature ọ dịkwa creative na-asụrụ onwe ya oyiwe ndụ America mụnwa oyiwe anaghị adụ m mma n'ọnụ awụ m eze mmụọ na-ejere onwe m na nature na-ejere akụkụ mmiri na-emere onwe m na-emegasịrị onwe m ụmụ ibe na-eme nwere ike dụtụ iche mana ọzọ nna nwere ike dụtụ iche ma ọ similar because ị na-anya ọzọ nna dịka onye nwe ude ọ dịka onye nwe ude nke ụmụ eze ọ dịka ọzọ nna be anyị ọ dịka onye nwe ude nke ụmụ eze mụnwa na enu udude nke obe agụ udude na-akwa nka
nwanne ọ ka na-akpọ traditional nwoke dị isi anyị ọ pụtabago small nke anaghị eje saloon nke ji aka ya afụtara onwe ọ naghị eje no dey go saloon. This one no dey go saloon. Ọ na-apụtara onwe ya one chisi were ke Peter ibe a na-achọ. They are always afraid of real eze mmụọ and the prophet. People that don't recognize n'obodo and they name my videos or that gala onwe everywhere. Mbata n'isi obi onye ọ na-akpatara m aka ụgbara datana onye ọwụ na jem onye ọwụ na nọchie m ụzọ ibe ọwụ na o kotere ya ovuru aka m Fulani aka m Hausa to God who made me and you. N'akụkụ mmiri be anyị chọrọ mmiri ya n'Igbo ka ọ na-adị clean one a ndị akpakara dị ngwo ma ezegwe anyị charụ n'ụzọ na ndụgbo ihe abịago ọsịsọ. Ndị na-eje evu dada anaghị a na-akpa abacha ndị na-eje saloon akpụ ọkara mee ya ọ dị clean nwanne charụ n'ụzọ na anyị nwa nneche ọsịsọ. Ka na-akpọ traditional nwoke dị emezugbu nduzu ka ebe ọwụda ị chọrọ ka ọ bịara mmezu kwuo ya ebe ọsịsọ ka mụ na gomewere na Baịbụl gosi na mgbe ọwụda ede ebuọ ma ọ wee tọdọrọ n'afa ibe ahụ ị chọrọ na ọ dị na mmezu. Ngwa mụnwa and gụnwa ya adịghị ebuọ ngwa kwuwe ibe ahụ ị chọrọ ka ọ bịara mmezu ọsịsọ. Emezugbu nduzi nwere ihe ahụ ị chọrọ gị na-ekwu na ọmụnwa traditional ogede adọ n'akụkụ mmiri nọrọkwa na mkpume hai nna na-sayensị awọnde ụlọ na-ahụ design ụlọ na-afụ sayensị a ọ nọ na mkpume ụnụ eji ha afụ ya mana ọ nọ na mmiri ọ na-afụ ya ụlọ na-afụ design. Ọ ibe a ka a na-azụ onye gara ije n'enu mmiri ọ ya nwawu Jehova ụnụ na-akpa aba Jehova na-edu ukwu Jehova na-edu ukwu onye gara ije n'enu mmiri Jehova na-edu ukwu. You are the excellent one. You are the almighty Chineke. Lekweni ya ka ọ na-eme here. Ụnụ ọhụrụ ya ka ọ na-amụke ọ na-eshege traditional ogede vuru ike ọwụ ike a ka Ebuka Obi chọkọtara jewara na Montenegro jewara na mmiri nọ n'obodo ndị ọzọ ọ na-achọ ike ka o jevute ike Chineke nenebe na ike onye ji aka ya nọrọ n'onwe ya ka na-enweghị mbido ka ọ na-enwe njedebe wụrụzie onye okike osebụrụ ụwa nke ihe niile ọ sị na o ji anọnyere anyị ruo n'isi njedebe nke ụwa. To God who made me and you. Also that is diamond. Also diamond. Ọ ya nwe onye gara ije n'enu mmiri ọ na-anụ asụ na ọ na-anụ onu traditional nwoke dị and ibe ọ na traditional nwoke dị kwuru abe ọ na ọbịa ha na mmezu. To God who made me and you ọ na-aga mee ya ọbịa na mmezu. Idesi ya o nwere ife ị na-abụ ịda ha afụ ụzọ ịda ha anụ ife ịda ha afụ ụzọ onye sị na ike adịghị ike dịkwa ka nkwukwe n'ike dụ. Kedu onye so na ike adịghị? O nwere ibe ahụ m kwuru so na-agwazide ndị mmadụ unu chọọ ka akwụsị igbu mmadụ n'ala Igbo unu chọọ ka igbu mmadụ kwụsị n'ala Igbo unu chọọ ka ọsọ gbara ihu gbuo azụ n'ala Igbo unu chọọ ka ndị vu egbe gbuo ikpere na abọda na-ayọ ndị ji okwu ọnụ ayịyọ n'ala Igbo. Sọsọ ọnụ ka ejikọ ụwa na sọsọ ọnụ ka a ga-eji eme ya. Ụnụ a na-afụ ihe ya na ụnụ a na-afụ sayensị wanda ya ọ na-eme n'ala Igbo. Onye ahụ egburu egbu onye ahụ anwụghị ọnwụ chi ya onye ahụ nwụrụ n'ike onye ahụ nwụrụ na-amaghị onye gburu ya onye ahụ a na-asụ kedu onye gburu si were kene azịza na mma tiri ya n'inyi kwubie ibe ahụ kwa nwaanyị ahụ ekwuo na ya achọrọ nke unu jee wọchị ya na vileji ebe ihe ahụ mere ka unu hụ testimoni ga-eme afụta na emechara ibe ahụ. Were nụ ntị tii n'ala
na village post ahụ mere here ebe nwaanyị ahụ gwara nwa ya nwoke na were Aiza ga-azacha ezinụlọ ahụ mere ihe ahụ because ọsọsọ onye nwụrụ anwụ ma onye gburu ya. Gịnị ụmụ eze nwaanyị sọbarị gịnị so onye azụkwara na ike adịghị ike dịkwa amụkwa m nke wu ibe a mara nke agbapụkaba anya enere mara anya alọrọ alọ mara akwa ebere ebe mara akwa ala ikedo ụbọchị ọ ga-ese eti ndị dibịa gara agba ọsọ because anyị nwe ga-apụta mee one or two things ị na-ene anya mee one or two things anyị agaghị eti nke anyị ji ewefu were mma were ụtarị were azịza ekwufugo m ibe a agwa ndị ụka sọba kwụsị ịgwa ndị mmadụ rest in peace n'ala Igbo ị mara na ha ma ife ha na-eme ha degbuo mmadụ ha ejesi ya rest in peace ọ ike mmadụ chain ọ iwu mmadụ chain aka na-awụ na chain because chain ahụ dụvu na n'onu dọ n'aka o mechaa dụ n'ọgọdọ kịta ọ nọzi na mind and that mind ahụ ọ na-eme ha na-asị rest in peace mgbe ọ na-edu 2 or 3 sị mmadụ na rest in peace nwanne ike gị onye ahụ agbụ ọ ihe gwara mmụọ ka ọ ga-eme onye nọ na mmụọ ka mmụọ ị ga-egbu anụ ahụ mana ị gaghị egbunwu mmụọ ọ mmụọ na-eme mmụọ bụ ike mgbe ọwụ na mmadụ nọrọ na mmụọ ka ọ kpawara ike ọ na-anọkịta mmadụ egbuo m anwụọ m echi mana m anọrụbeghị nwụọ sasị ihe ikwere inye m wunye m ụtarị nye m mma nye m ibe so m gwa m ibe nji eme eje mme ya na mmụọ mana mgbe ọwụ na ụnụ so m na nharaba biko forget rest in peace mme ibe ije ha ama na m mere ife onye ahụ gara ya aka ị gaghị ama na ọ reactịrị mana sometimes ụnụ ga-anọ here because ọ ka eji nye ụnụ ọnụ nye ụnụ aka nye ụnụ amamife nye ụnụ anya nye ụnụ ntị nye ụnụ everyday thing ọ nakwa work m ga-akwụsị ọnwụ n'ala Igbo ọkwa onye a gwara bịa gbuo mmadụ n'ala Igbo ọ na-agba ọsọ ndị nna nna anyị mere asị gị oche mgbe efụbara Hausa na ụta ozu mmadụ one ka efugoro ndị Hausa ahụ ka a gbara ụta ahụ gbagbuo ha ji ụta na-agbagharị abịara be ebe etinye haba yes ịma ibe mere eji agba anyị haba ọ science and wonder ebu ha asụsụ anyị asụsụ ndị Hausa haba mmadụ nwụọ ha ọnwụchie na were ụtarị na azịza na mma nye ya ọwụrụ ọnwụchi gị nwụrụ gị ọwụrụ ọnwụchie ka ọ nwụrụ nwanne m oge dịbe ọwụrụ mmadụ gburu gị nwanne ga kpochafụ the place ọwụ ha ajọ ibe ka ọwụ at least ndị mmadụ ndị na-egbu mmadụ ewere ya mụrụ ibe mana ịchọ ka ime ya da gbara na ndị Igbo na-eje ụka all these people na-ekwu rest in peace na ha egbuo na lot of people and ha ma ife ha na-eme. Don't worry, what is the time eji akpa ya ị ga-anọta ife nji na-egosi uru sọnte ka unu marakwa na anyị menwuru ife do anọkete ndị mmadụ ata gị onwe ha na ha na-eme omenala je were ngwongwo na-atụchi na mmiri bụ ụnụ so gị na ihe awụ omenala nwanne ya wụrụgoro na ịkawa ụmụazị onye uru 18 years ekwesịghị na-ate nke na-erizin iwere ngwongwo na-eti na mmiri emechaa mmiri eme gịnị mmiri ata ọ ngwongwo ka ndị obi ọjọọ ji were chụọ lot of mmiri a chụrụ na-agụ ata n'olu mba na ọcha mana ide atọ achụrụ mmiri ebe ahụ gasị ọtụtụ mmiri apụọna mana ekele dịrị social media na anyị na-agbasa ozi ụmụnne anyị nazi eje na-egbochazi ọnụ mmiri ahụ anụ Igbo ji adịkwa clean again ife niile ga-anaghachikwa back na anụ Igbo ife niile ga-anaghachi na otu ọbọgwụ siri egwu mmiri hie ya ji egwuo mmiri na anụ Igbo ka ụfọdụ dawi na mmiri ka a na-achụ ọbọgwụ otu a ka o kwesịrị ịdị udene ma ibe niile nọcha n'obodo a unu na-anya unu na-afụ ụgọ nnụnụ jee n'akụkụ mmiri be anyị enitena ọwụ na ịnụrụ noise ejebe gbuo ya gbagbuo ya so the land of holy agbago ka anyị bagodo ime ọfịa ka anyị mara ife na ọgasị n'ime ọfịa na ime unu emeche na ọsọ unu nwere ọfịa ịbụrụ nnụnụ gasị
ụmụnnụnụ chọrọ ilu m nso ife ahụ n'ime ọfịa a na-achụkwa aja n'ọfịa ọkpa bịa na aga na dị ọfịa ọsọ unu eche na ọfịa dụhụ n'obodo oyibo ọfịa dụ n'obodo oyibo abịa na aga ya aga na-atụ ụtakwa n'ụmụ ibe gasị n'ime ọfịa na ọfịa dụ ọ bụrụ ba abụọ na ụlọ elebe dị ya na o nwere onye hụrụ m ka anyị so ibikọ m ebe elebe dị ya na Greenway Square Estate chai na nekwa osisi dara kpọnye ike nu still nature a preserve omaka melo na ọmụnwụ traditional nwoke edede nwa udide ga mmiri kingdom anyị nwekwuru ọfịa udude nke enwekwuru m ọfịa be m nwanne nnebe n'obodo oyibo anyị nwere ọfịa ebe a chọba arịgoro m enu isi osisi chụrụ gwa enwe ada ife niile dụ ife awụwara ọfụ ọfịa udude nke onye a ka ọ na-adịba ije kịtara na nka na ana niile nọ n'akụkụ mmiri ha agbakọrọchago ije na-ekwuru ọbịa ana niile nọ n'akụkụ mmiri ha elechago ya Jowizaza na papa ya agbakọrọchago ya na niile nọ n'akụkụ mmiri echi niile fa asụ na ọbanwe mana bịa gbaa ya n'obodo a ga-agwa gị na ihe a dọbara gbuo anaghị elesa ịdị ya ele onye a ka ọ ga-adị onye akịta ebe a dị ka ọ ga-adị onweghị unu a na-alụ ya preserve go ya agọrọgo ha mmiri ya ezi ebe a dị n'otu mmiri udude nka kwesịrị ịdị mmiri ya ga-adị alụ ụzọ n'akụkụ ya niile a na-aga ya aga ọdị accessible ụtaka mmiri ụla ekwuru ọbịa kwesịkwara ịdị mmiri ekwesịrị alụ ụzọ na ya ọfịa ya dị otu a mmiri ya dị otu a yes ihe a na-alụ ụzọ jere steeti ụzọ jere nke a jee nke a mana ebidobeghị lụba ụzọ n'ime ebidobeghị lụba ihe ekwesịrị ịlụ yes nọrọba na onum ndụrụ nke nnụnụ nke igwe nọrọba na onum ha na-anụ onum ka ị na-apụgasị ha n'elu ukwu ezi yes ihe awa ọrụ na-eche ka gọọmenti ndị gọọmenti ga-alụ ife a mara na gọọmenti ya ha anya lụrụ ya na nke a na-asụ anyị gwawo ndị mmiri ahụ mmiri be anyị nke ahụ mmiri be anyị mmiri unu etekwu care of nenebe na ya oisi adụbara dị nenebe na ma ife rọrọ elu ọ wụrụ na nka kịta atụọ nke katapọtụ gbaa ya mana gbaa ya katapọtụ hia ka ije nga ka awụ mmiri sụgbagoro eke ahụ odere ma ọtaalụ ụla ma ofu mmiri nọ be anyị mmiri ọ na-ekwesịrị ịlụrụ ya ụzọ right round a na-agba ibe a na-agba ụzọ agba right round esi otu alụọ ya mana be eji ha alụ ya a na-eche ka ọ gbachie echi anada gọọmenti ya bata ndị ọzọ abịa lebe ana niile nọ n'akụkụ mmiri pa agbakọrọchago ịbatazie echi atọ ọnụọ mmiri bụ onu to another thing mana ebe a dị fụ onye ọwụna fụ everybody bi na region a ebi n'ogbe a and mmiri awụ mmiri a ewu ife many people na-abịa ha ngecha out here mechala onwe ha ife sef ịchọkwuo nọrọ ebe a ra nwanne veji mmiri ma nwanne veji mmiri ya nọrọ ebe a ra agụ a na-eme ya eme a na-emecha everetere ịchọkwuo egolo mmanya nọ n'akụkụ mmiri ya na-aṅụ ya ịbara osisi nọwara gbuo ori osisi mmụọ anaghịghị akpa nkụ n'obodo ọ bụrụ kịta be anyị a na-akpa nkụ mana dutu anaghị akpazi nkụ n'obodo a ihe niile a si otu a wụsara hie ịgakwa dị ọra saịdị ọnụ mmiri ya karịa tobe ugwu nke anyị ji ibere ede edere m ibe hie tekukwe ya serious time nweta gị eme akụwa ha isi ọmụ ka a na-akpọtara m nkweris anyị na-aga n'akụkụ mmiri ibe awụcha ọhịa ọ bụrụ kịta be anyị na ebe elechago ebe a jee paakị ba ndị na-ele ana niile ụnụ na-ele n'ala Igbo
unu ji akwụ ụgwọ na I telling you unu ji akwụ ụgwọ na unu ji agbu na ifuru otu dị ọnụ mmiri very clean very clean ibe ahụ ka ọ na-esogharị nne m ebụrụ ebe ọwụra njere ibe ahụ na-eso m emezugbu ndụ si na afọ ihe ahụ ọ na-eso nne m ka efere ya wow ebe ọwụra njere ọ na-eso m I want you to buy your land mụ nwa anaghị ego a na ọwụna hafụ na respect ya na ihe dị ebe ahụ na amụọ ụnụ jeenụ gbaba mbọ soro unu mgbaba mbọ jeenụ soro mgbaba mbọ unu elezina ana maka ọ na-awụ ile ngwaabịa eburu ngwaabịa nawara sọsọ ana ka elechara ọ nọrọ n'ihe ebe ahụ to God ife ọwụ na ije elecha ya ejeghị evuru ya evuru elekwene ilecha na gị nwa na onwe ha evugharị ya gị mba to God who made me and you don't vugharị ya na m o nwere ndị lele ana ebe a mụrụ ba jegolo ana ebe ọzọ evugharịgo ana kajara akaja ọlụ ji kama mmadụ ji elecha ana evugharị onye ahụ ọ ka mmadụ onye ahụ jere gote agbara izu lee onye o lesịrị agbara izu evule agbara izu shọpụ ya adụkwala ya mana o nwere ihe nnụrụ isi ya ebe a o nwere ihe nnụrụ isi ya hie mụ nwa na-amụ isisi o nwere ihe nnọrọ isisi ehihie oshikwa eziokwu sọsọ ị na-anụ isisi ihe nna ị na-anụ isi ihe nna anụ eziokwu sọsọ o nwere ihe nna anụ isi ebe a amagha nna ofu ụlọ onwe ya hie mana ebe a mba ibe ahụ o nwere ibe nna anụ isi ọ dị ka ofuru efu hie ibe ọwụ na ha na-achụgharị dete m anyị achụgharịwakwuo nke if you continue to chụgharịwa the thing we gotta also chụgharịwa your own no sana m anụ isi ọ dị ka ofuru sọ wee dị ya ọlụchi nwanne m anọ n'akụkụ mmiri nke izu ike gbakwasị ụkwụ na mkpume bụrụ na esilo ya exide na mkpume iji agbakwasị ụkwụ na mkpume were na-ekwu ihe ọbụla ị na-ekwu na mmiri ya ndị alụtakwara ihe ọfụma iji azọkwasara n'okwu n'elu mkpume were na-ekwu okwu ọ bịara mmezu so tata traditional nwoke dada ngwa urude nka mmiri kingdom na ama akịdị urude nka festival ọ ga-ahụ na 23 of this month hey ogene ụmụ nnụnụ nke igwe a na-erugharị ha adụzighị na nka ha adụzighị na-ekwuru ọbịa ọbem ka ha nọ ụnọ na-abụ ya ọ ka na-ebegharị saịdị ya ịnwa ngwafe na ana Igbo again ha mawuruhụta so ibe niile ama udene ma nkwụ ma ibe niile nọzi ebe a ndị Igbo na-erizi ya eri udene anọzighị na ana Igbo eziokwu sọsọ ndị Igbo atago udene ba ama udene asị na achụ aja ma abụghị udene amara na ibe mere be ndị mmụọ mana iji gwa gị eziokwu
iji gwa gị eziokwu aja niile mmiri egwu ile ọkara akwụ na-achọrọ ịgbagharị ya ma maazị dibịa bana ha abụzi udere oge nna nna anyị bechụrụ aja a na-afụ udere mgbe anyị na-eto mgbe m na-agụ praịmarị skuulu nkara n'ụlọ aka na-afụ udere mana mgbe mmiri egwu ile ọkara akwụ bara maazị dibịa ma akwa ọkụkọ akwa ngwere ma ekeghị iti ma onye eze Jizọs mgbe ebe a jiri teki ova anaghị abụzi udere n'enu obe owere onwe ya chụọ aja na-agba mmehie n'enu ọlụta owerekwa onwe ya ahụ chụọ aja na-agba mmehie mana mgbe ekeghị iti na ndị dibịa na ndị akpakara dị ngwo ma ndị onye eze Jizọs ba ji teki ova enweta anaghị abụzi udere ụnọ ka na-afụ udere saịdị bụ ụnụ Jonathan Bekese Albert Smith Obi nwa Esomchi ude aka na-afụ udene barịta ịga ibe a na-afụ nna udene anọzi n'ala Igbo asụ na-achụ aja ma afụ udene amara na ife mere be ndị mmụọ mana this time around nwanne ife emego be ndị mmụọ traditional nwoke dị were na-asị gị data n'ebe obi na udo dị na udene ụmụ anụmanụ ka nọcha here you gonna see them around me adị ndị ekwu okwu ba na-efegharị gosi na eze mmụọ ka nwụ ndị ji esi n'enu na-agaide na-akpagharị na-eme information ma fa na-akpagharị anaghị abụzi udene tobechukwu ugwu chere ka ngọ ibe eziokwu sọsọ dịrị when do you hear Igbo ozu then nna ọ dị ka m oje achọ sunglass na-ekpu were agụ ihe ọlụchi ịma ịgwafugo m ihe a God anwụwa na-acha ọ na-eme m affect ịgụ ihe ka ọ na-reflect na the glass Igbo ozu then no eziokwu sọsọ achọrọ m ego ihe mana anyanwụ anaghị ekwe m agụtacha ụmụ atọ receive nature ọsịsọ nwanne ana m receive nature ana m receive nature. He heard what you said and he will do the read. Udere is in Alo. Yes, I have told you long ago. Udo? Yes, nna igwalam. Ana anyanwụ na-achara mbịa enidiri m glass ngeji na-agụ ibe ka ọ hafụ na na mmadụ emekwere n'okenye. At least onye chiri azọ na-azọ onwe. I need to. I have to. I must to. I tell you. Enidiri m ugogbe anya. Anyanwụ na-acha otu ọ na when you hear Igbo ozu, then you know humans are now doing the work of vulture. Yes. Humans na-egbu ozu bụzi udene. Ekeghị ite so na ya nwa udene na-eri ozu nke ikpeazụ a. Nna so udene tọnụziri to ekeghị ite wuruzie mmadụ. Kemgbe ekeghị ite wuru udene na-erizi ozu nke ikpeazụ a abụzighị udene. Eziokwu ka nna agwa ha ibe a abụghị udene. Udene adụzighị n'ala Igbo na-ajụ nwanyị. Asị na ndị mmadụ tara ya na abịa isi ike bịara do. Nọọ ife isi ike mere. Ndị mmadụ tabazie udene dịka anụ. Kwechemezi na ụfọdụ mana udene ma ha tanehe. Because ọnụ tabara anụ atabagono. Ọnụ na-ata anụ enidịghị ịkwụsị ịta anụ. Maka ọwụ na ọ kwụsị ịta anụ. Ọwụrụ na ụbịam.
So, obiama joka omowa. Tabazi hanazi atanu udene. Chai! Mgbe amụrụ anyị na-eto udene nọ n'ala Igbo ruru almost 300 million. Udene nọ n'ala Igbo rujere almost 300 million pieces of udene. Nwanne keta anyị nwa anwa ofu udene n'ala Igbo. They are migrated to your place. Ndị na-eri ekeghị iti nkata ọgwụ. Ndị na-eri ozu, ndị na-eri udene ndị richara udene nọ n'ala Igbo chọrọ ka ha bido riwe enwe ime ọka. Onye nke izizi jerenu ejide ya. Onye nke izizi jerenu ejide ya. Onye nke egbo jere na-ejide ya. Papa na ndị ọka ji egbe na-eche enwe ime ọka ba nche. Ụzọ agaghị aga enwe anwa gbatuo ofu enwe ime ọka. Nwanne ndị ọka akpụrụ go. Ndị ide mmiri mechara feche nwuzi ha ekebebe nche maka akwa ọkụkọ gburu eke ide mmiri were gwuo oke ite. Nwa bụ eze n'ọba nke si na ọwụ mechiri ofu ụbọchị na n'ọba ogbuo eke ide mmiri were gwuo oke ite. Ever since then eke ide mmiri na-agbaziri ọsọ na ide mmiri. If people can fuck a mad woman for money ritual, it will be easy to eat you dinner for ritual. Hey, nah. Na ritual nke na-eji udere nke a na-eri maka udere. Ọ ka mgbada njere ka ugbo. Ọ ka mgbada lụwara job. At least job 6 hours job, 4 hours job, 8 hours job. Job is job. It's better. Job is better. Hey, nah. Udena joka no more. Udena joka. Udena uhano. Na, onye tala udene. Edene ma ofu ano. Gada ya nọrọ na-agba nkata kedu onye nkata ahụ ji esi na-adọ. Onye ọwụ na-asọtọ ọsịchakwa n'aka in one way or the other. Adịghị nwe mere gada mmadụ na-agba nkata iche na gị na onye ahụ kwụ. At the end of it, to do what you want to discuss, ebudatịrị onye ahụ uche ya adịrị ya na nkata ahụ ọ nọ na-agba. Ebe uche ya dowo kwuwe ikwuche afọ ka ọ taa anụ udene ya ma ọ ka o mee ibe anụ udene ọ tara kwuru. Ndị na-ala onye ala ndị na-eri udene bika asị na ibe onye na-eme ka ọ na-adị ka ya. Udene na-eri ibe ruru inyi, ibe nwụrụ anwụ, ibe mere ibe ino. So nọ ndị ahụ onye tara udene. Mana eziokwu sọsọ ọwụ na orichua ka ejiri tacha udene niile nọ n'ala Igbo. Ịmakwa udene a na-agwa gị na udene lụrụ almost 200 million, more than 300 million udene. Ịmakwa onye ba si ekwodu na ebe egburu ofu anụ jos wụfugodo ụmụ ibe ara adị na mgbere ma ahụ ebe na-abatacha everywhere mana be mmadụ that time. Yes. Mana kịta ọwụrụ na-akwọ ọkụ nwere almost 300,000 okite. Or subogode more than 500, subogode 500,000 okite or 1 million okite. A na-agwa gị that na udene ruchere more than 300 million in numbers. Tobechukwu ugwu. Itacha anụ udene lawa nwunye mmadụ. Itacha anụ udene na-ajụ ese nwunye mmadụ. Oge ọwụ na onye ọwụ na ịbatara na platform ya na-azị ka ebe ka nwunye gị, ka ebe ka ụmụ gị, ka ebe ka nwunye gị, ka ebe ka nwunye gị a na-afọ gị n'ọnụ ndị tara anụ udene.
ife niile a na-ala nwunye mmadụ kịta na-ala ma enyi nwe anyị mmadụ na-esi ma n'ike ma na ebe ọwara na-adụ na-agba seti enwere ụmụ nwaanyị na-evu ụmụ nwoke na-atọ the same time o bụrụ na nwoke ezughị eto ọ naghị eri so ọtụtụ ife do this time around na ọ gwara ka ọha n'ọnụ na awụ m ọ traditional nwoke dị echere ebulu ọzọ n'obi a na-ekwu ọzọ n'ọnụ emere nka nkwu okwu Jpipe onye osi jee China ka onye dọbụrụ kọrọs very dark man ka o nwee ike imewezi ife ahụ ọ na-eme because ọ fụrụ opportunity na China ife ahụ nwoke asị na ọ chọghị ime Jpipe ga-eme ya tijela ife ahụ dịman sị na ọ gaghị eme Jpipe ga-emecha the thing tijela ife ahụ obi na ọ fụrụ opportunity sef Jpipe si a great opportunity ịga China so tụọlọnụ Jpipe ego ka o bunatabaziela ụlọ a lot of ma shoe ma ngwongwo na ngwongwo from China o sigo from iri nri ụlọ ọgaranya chai nna ọka mma nnọtara ya dị ka mme another video anwụwa na-achara ọ na-eme m affect n'anya na ego comment unu ewe na iwe eziokwu sọsọ eje m atụrụ gaasị anwụwa na-ereflect na-ereflection ya n'ime mmiri ka ebe ọ nọ ibu the reflection otu o si reflect n'ime mmiri here otu ka o si reflect m n'anya because mmiri nọ ka glass nọ ka mmiri so otu akịta o si reflect here ka o si reflect m n'anya, you know. So thank you very much. And then the beauty in my city, and I wish you people this beauty. Kono beautify ya nanka, beautify ya kulobia oko. Mmiri niile nọ n'ala Igbo beautify ya na ya unu ekwesịrị ka ndụ dibịa na ndị eze nwaanyị na-eje atụ ngwongwo na ngwongwo ebe ahụ. Eze nwaanyị akụ abata ijele apụrụ m mmiri nna ụnọ mmiri nna gị apụrụ m mmiri ụnọ ahụ ọ na-akpọ ya mmiri nnam. Anyị nwere nke a na-akpọ mmiri mmam nke a mmiri nnam, nke ọzọ mmiri mmam kedụ n'Enugu Abufu ma mmiri mmam ka a na-akpọ ya. Nke dị side bụ na a na-akpọ ya mmiri nnam. Apụrụ m otu mmiri nnam ọ na ahụ si dị ọcha and afụghị m ka ị na-eji atụ ngwongwo na ngwongwo na mmiri nna gị ahụ. I love that. Otu ahụ si wee keep ya clean. Eze nwaanyị akụ abata ijele i were nazi abala anyị mbada na anyị na-akpụkọrọ ndị na-eji atụ ụkọ ideti na nke be anyị bada mmiri nnam bụ na aha anaghị atụ ya ngwongwo. Afụrụ m otu o si dị clean and afụrụ m otu unu si mee people employ ụmụ nwaanyị ndị nne nwaanyị na-aga aza the place na-clean the place or the clean. So I give you na ụnụ ka na-eme ite ya ọwụhụ side be anyị eze nwaanyị side be anyị dị iche na nke bụ ụnụ wọchị ya ka ụnụ fụ nwanne be eji mmeri ọ na-anya baskoro o ji echi n'azụ mgbafe ọ ihe mere m eji echeela ọ gbafe nwanne m eji mmeri nna ụmụ nwanne m eji mmeri ụmụ m gwara unu wetara anyị Virgin Mary akpụ anaghị akpụ dobe anyị so unu anaghị ekenezi m amụ meemeela ọta nna na nlọ akpụrụ Jesu Kristi ọ na-acha ka ụnụ kpọọ Virgin Mary ọ na-acha ka ụnụ ọ dị senti niile dịcha n'ụlọ ụka ọ dịcha ka ụnụ mbịazie kịta eje mmesaba ụnụ love nna akụziri ihe anyị nke aha na ụmụazị so mụnwa awụhụ onye na-anaghị m ala ndị ọcha ma emeela nwanne Virgin Mary ọ nwanne Jesus Christ kebebe dụlụ ha eziokwu sọsọ nke bebe dụlụ ha sọsọ nwaanyị onye ojii ka ọ na-awe n'ala ga-ele anya ọfụma na ịkọnsentreti
mana ị na-ara nwaanyị onye ọcha ma ọ na-echọ ịdị na ụtị nwaanyị onye ọcha ụfụrụ ga-afụgodu fiem icheta ọkụ ibe Ebuka Obi na-akpọrọ isi n'ala ọkụ ibe agbụrụ akpụkpọ eyecha pleti mana ị na-eri nwaanyị onye ojii mara na ọ nwaanyị ị na-ekwa ya kwasị ya ike mana ọ wụrụ ndị ọcha na-akwafugo ụvụrụ ife akpụrụ akpụ emegharịbakwa n'ahụ ba ya na akpụrụ ha akpụ bịazie ebe a fọdaba na ife aha akpụrụ akpụ na-emegharị ya ịlacha ya oje n'enigwe oje bad yara gị na ijezi eje ọkụ mmụọ na imego njọ so achọghị m ime njọ achọghị m ime njọ hapụrụ hori ife jebe ụmụnne be eji mmeri ife eti ime na nsogbu nwanne achọghị m ime njọ eziokwu ndị ahụ nsị ejebe bido ọya ka ndụ be anyị jiri ha eti mụ na ọzọ nna mgbe mụ na ọzọ nna dị na ụmụazị a na-egosi anyị ife akpụrụ akpụ na-agwa anyị na ife a ji adị nsọ anyị dịkwanụ nsọ ọ na-egosi anyị o na-esi mụ anyị n'ime mmehie ka a tụrụ ime anyị dịsa ndad adịrị anyị n'iri ime mmekọrịta nwoke na nwaanyị ntịrị anyị anụ di na nwunye anyị na-echefe agara na bụ ọchị ka ị na-achị nna ndị Fatima to God ụmụ nwanne Fatima ụmụ achọghị m ya lafa because ọgwa nne Francisca ka ọ Jacinta na Louis ka ije ala mbara nọ nna onye ahụ esi debe na Baịbụl onye aka si dokwere febe ya hia I maintain them eji omume ebe praise ibe niile ahụ akpụrụ akpụrụ na Baịbụl ka ndụ nwere ndụ mmeri ihe ọ bụrụ na nwaanyị onye ojii adụghị ya dụba ifu nwaanyị onye ojii n'ode mekere n'ode mana ị bụrụ ụmụaka ịtọ na Fatima ụmụnne eji mmeri Ebuka Obi kpụrụ akpụ debe ya ụmụnne ihe a ebube mmụọ nsọ na-evugharị ihe a akpụchara akpụ na agbụghọba agbụsa dị ya ha na-agagharị hie so ha na-eme ngagharị so mfụkọba enekwa anya ka ife andị ntutu isi be adịghị ka nke anyị nke o nwere one ọ dị ka ibe ahụ akpụrụ akpụ n'ahụ osikpo ya ka ọ dụ so ọ ya mere ndị isi ọbịa na-eme anyị expect ka anyị nụọ nwaanyị onye ọcha dịka eze nwa be anyị eze nwa anụgo na anyị niile ejegharụ nwaanyị onye ọcha faha etinye m masonidikism onye ọwụna kpọrọ m asị bikọz ekweghị m anụ nwaanyị onye ọcha na-achọ onye nje esi anụ nwaanyị onye ojii isi be anyị were kpọgote ịzaịdị ya ha eme ya ọdụ difficult ha mere m everything na ọdụ difficult bikọs amachasịghị m ife ike a sị na m amachasịghị ife ike ka m si jee obodo oyibo ndị be anyị na-eme m expect ka m nụọ nwaanyị onye ọcha nruo ebe ahụ ekweghị m anụ nwaanyị onye ọcha nọwa ebe niile m nọrọ tupu be enweta nwaja ya akwụkwọ m nwetara nchọzie ka m si ọnwụ si be anyị nụọ nwaanyị kpọta nke izizi kụrụ akụ nke ịbụọ kụrụ akụ every attempt niile m mechara ọ kụrụ akụ biko ọzọ ba chọrọ ka gịnị ka m nụrụ onye ọcha hie nna ọkwa nnụ onye ọcha ha abịa ka nwee respect mana m anụghị onye ọcha onwekọta ibe dị ka respect adọ nke onye si ọkụ mmụọ achọrọ ka o jee n'igwe osi ọkụ mmụọ bakwa ọkụ mmụọ again nna sometimes anyị enweghị freedom anyị adịghị free to decide on our own traditional nwoke chọrọ onye ojii ndị isi ọbịa niile n'ọyọ jụ na oje ha anụ onye ojii na onye ọcha ka o ji anụ a na-eme ha eje mebe isi my name isi adịkwara ya mma ọ n'obodo oyibo ịbụ ha eze nwa nụrụ nwaanyị ọcha eze nwa nụrụ nwaanyị ọcha na ụmụ ya na-asụ Igbo mụ nwa na-achọ ka nnụọ nwaanyị ojii gbọta ihe ka ọ mụọrọ m ụmụ ojii fekwe. That is why they frustrate you with your woman. Yes,
ya mere na mana ị mara ma ikwu ha onwe ha onye mmanụ ọ mentalities ya mentality ndị be anyị nnukwu ha anaba onye ọcha na mgbe aka ndị isi ofe ga-abịa na-eme identify with me na-ekwu na yes na mụ na ha nwanne this and that na mụ nwa ezigbo mmadụ na mụ nwa wu nke a wụrụ nke a wụrụ nke ọzọ mana asụrụ gasị m anụghị onye ọcha nna awụ m akpakara dị ngwo m enweghị ibe eji m eme ibenu obi nwa eso nchi ude egburu exactly nna ya ụmụ ezigbote onye iberibe mmecha na anyị bịa kụgoro n'enu onye ọcha gbata ya ụmụ m sụọ ya ebe ahụ mmecha ga-ebịa fọsụ ọmụ nwugobe ma nwugobe n'enu ya gbatakwu na ibe mụrụ ti ihe n'ihe ijighala m ọkụ iji o nwere ka ọ dọ egbukọtara m ikpere na ana ka m na-ekpere ebe eji mmeri na-eje bụrọnkorozari mbịazi ebe a ga-eso m jee rigoro ụmụ nwanne be enu mbanana fadụghị mma ọlụla isi emebiere traditional nwoke dị maka okwe ha anụ onye ọcha ọ chọrọ onye ojii ọ chọrọ ịnụ onye ojii from be anyị kpọgote ehihie ndụ fada ekweghị ndụ adị mana ụmụnna ọwụ na-abịa na ụmụnna ọwụ na-echie fada abịa na ụmụnna ọwụ na-echie fada so ndị reverend fada na-akọntrol anụ Igbo through the religion so anụkọtara m ọgụ nụgide ọgụ bụ na ọwụ ibe eji anụta n'ọgụ and the more ị na-anụ ọgụ enwere ike ha ata gị aga ofu ihe were ofu ibe ahụ gbasaba ya n'ụlọ ụka these people mana ike ji agwụ ha very soon they will tire fa nwetakwa ha na idea na enwere ego na ya na-adị na mma ha evuru ego atụkọtara na onyinye ego agbara rọba bandị vujere onye ahụ confuse onye ọ dịsị ndị nne nwaanyị anyị bụrụ nọcha na ana Igbo na-ene anya ebe a uche gbagbo ebe a ọgbọ ebe a they know the games adị ndị fara ma dia games ha na-akụ with them si achọghị m ikwu nwanne ọgwụ na ka ọha n'ọnụ ka m nọrọzie ebe a na-ene abịara m ịnyara anwụ abịa m ikwu ọtụtụ okwu here mana ejigo m because of the love of my fans kwuo okwu hit emekwuone m so ọmaka mere ụnụ ka m nọkwuo nwa 1 hour here before nnaba ya gaziere ụnụ mee na ọbịa be anyị ka ọ dụ peace ka anyị nwee ike na-amakpuru n'akụkụ mmiri ebe a ka edere Baịbụl Jehova wee onye na-azụ anyị dịka atụrụ ogwe ibe kọrọ anyị n'ebe ịtali nke ahịhịa ndụ ka ọ na-eme ka anyị makpuru n'akụkụ mmiri nke izu ike ka ọ na-edu anyị nwayọọ ọ na-edu anyị n'ụzọ niile nke ezi omume n'ihi afa ya ọzọ asịra m eje ije na ndagwurugwu mmiri nke onyinye ọnwụ ngaghị atụ egwu ife ọjọọ ọbụla n'ihi na ya onwe ya nọnyere anyị ndịrị anyị na mkpa aka ihe onwe ya na-akasị anyị obi edego tebụl na usoro n'ihu na anya ndị na-akpagbu anyị iko anyị bụ inwebiga ife oke naanị ịdị mma na ebere ga-edu anyị ụbọchị niile nke ndụ anyị anyị ga-anọgide n'ụlọ ndị ichie be anyị ogologo ụbọchị niile nke ebighị ebi ọmaka mere nwoke ọmaka mere nwaanyị ọka ọmụnwa traditional nwoke dị dada nwa udude ga mmiri kingdom guzoro na mkpume were na-ekwubi okwu so ka ọ bịara mmezu n'orie na ahụ na nkwọ na eke anyị ga na-edobe atụ n'ụbọchị akana na-ama njakịrị na-ama ashịrị na-ama akana na-ama atụ ọmaka mebere ụnụ niile eziokwu sọnsọ ọlụchibe anyị obi nwa isomchi ude gbure barịta anyị ga ibe a na-abụ o ji adụkwala n'ụnụ niile na mma ogologo ndụ na ahụ isi ike because ụnụ niile traditional okedi niile kwuru ụnụ ga-adọrọ m ndụ ogologo ndụ na ahụ isi ike onye ọwụ na-alụrụ ụnụ aka ibe ọjọọ a na-eme onye ahụ onye ọwụ na-alụrụ ụnụ anya ụnụ alọghị ya anya ọlọ ụnụ anya o ji enwetarịrị sọntịn maka na ọbụ o ji atụrụ mmadụ ka eji atụrụ onye ahụ n'orie n'afọ na nkwọ na eke ọmaka mebe agarị na abụ ọ ga-adịrị anyị niile na mma
all my fans dịrị na mkpara afa ma ndị m agba ha afa bara ife nkwe ọmaka mewere gị tobechukwu ugwu iji eledusu aka na eriri ịdị na nwunye mmadụ ime taa udene shaba asịsha ọmaka mere onye ọwụna na ndị gbara afa ma ndị m agba afa unu niile my fans bido na top ruo na bottom ọ ga-adịrị unu niile mma